halam na lo. Aku jele buku. Boleh bo. Lekin na le boleh bo. Boleh bo. Ile ku mam ja kwuru m gwa school, I nwere lock nyekwa ha ya. Ọ wụ nyekwa ya na ihe m na-eme gị nke ugbu a na. Ifuno, buto gbukwe enu. Akụrụ m ekili o. A ga-eji ihe ekili bo. A ga-eji ihe ekili ma na enyere m ego ma wee weta ọkụkọ ọcha. Mba, aga m ebe igo oti ike nkwụ. Ihe akwụkwọ eji akwụrụ m ụgwọ skuul ka ilechara chọrọ ka m nụrụ n'ụlọ. Ndị mbụ gara skuul ka akwụkwọ ego na skuul. Ndị mbụ gara skuul ka akwụkwọ ego na skuul. Gịnị na-eji mkpa aka m nụ wresịwa aka m maka otu n'ihe na-ekpọkara gụde moto ewo m n'ala nkịtị. Ya ga-ekwuru m ije akwụkwọ okpukpe dị n'ezinụlọ m. Ịmadụ onye nwụ. Ee, akwa ka m nne m. Igbe ebe ngaji. Ma dresi na ama m tụrụ on. Dresi na-akọ m rege na ha. M yie nwa bọbọ. Nna agaghị ndị mmadụ ka a na-efete gị aka n'ụzọ a na-eme m helo. A na-ehele m. Saa m agaghị ehi me mba nnọ. Kamera ma moto ebupụtara ya eji agaja Malaysia. Ọ pụtala igole. Agaja Malaysia. Etu onye. Etigo m nne m. Ọ bụ ịnọdụ na Kenneth taa obetide Kenneth Chukwu nyere. Kenneth kai. Kenneth gụ na onye. Iwe onye ehi me mba nnọ. Iwe onye ehi me mba nnọ. Ọ bụ n'ebe ka anyị na. Ndị mmụọ gbukwa ịṅụ. Kenneth sent nwa ticha. Ọ ihe anyị na-etinye mgbe anyị niile nọ skuul. Agala m mgbe anyị nọ skuul ọ machara akwụkwọ. Ọ gbaga last. Mgbe ọ na-ebu klaasị n'isi. Eweziga m nwa m anaghị apụtali na secondary school. Kamu degree essay, degree theory, deputy na school. Ta ka amu ya. Ta obonde. Ta 21st of April. E shi 21st of April lo shi ne mem cheto mbo. Yere ta to mbiaba. Awuni gwe ti bu na ga no male. Ya ule je ga we na ule an. Bo bi si gwe du. Ati na bite be ro kam so na ida. Iso nya ga. Awu de be de kekene bi ga de. Ke mu na moto. Kele tu mu na gwo. Owo nya ko a to bo gwe na ka kele tu mu na gwo. Kele ti mo nya wo. Kele tu owo nya du. Kele tu friend mu. O ta kristu mi bere Malaysia. Ma ke ke mo te tom na ro na ala na ajan kate. We di we ga. Kele me bute ba do ma ga. Akwan ko we di no na mburu ya ga. Ko nya ga. Ai ga na de bonde na kwesi ga je bonde ya. Ko nya ga bonde. Ko nya ga bonde. Manang ntombo gara bedde ka kwa nu hugo agakwa ha beri amoni selimon go ina aga bonde obile sanya mana go mana ndara akwuru gi ije obile tanya mana grade mana go wotu madu ni grade less mmike idi grade less keleti imo onyawo ahụ egbe ewu chukwu nyere imo onyawo ozo ba ha na inwe sentiment cha na etie inwe ebe oshi ke buri ka kwama shiri go ogbonkwo sim na akokopọ chifu ike nkwụ ya ga rie nwe okozu ebe ọ na-akụkpere m gị bute ụzọ ya ka anyị ngedekwara dị mkpa ha ka m nụ ha n'ala ndị mmụọ nke ndị ihe ha nna ndị agha nke eluigwe nụ ha agụ katapila kwọ dị aṅụ one times ịbịakwara na ụbọchị ọma bedde nwatakịrị edoro nsọ nweta dị mkpa ha ka m nọte nweta mote pịa m ka akwa n'ala eweziga na nwe ma amụchiri ike na-eji m ọbara nwa atụrụ ji kalala onwe m if not of that ana m eme ihe ha na eweziga na m nata oriri ụnyaahụ ga confession na Friday ihe m na-eme gị n'ụkọchị na-eneda ala akụ ya prawa na kelebe chukwu na agara m confession ka confession m metụta espai ntakịrị nga ọla m hụrụ ga ama ejighị onye nwụ keleta nke mbidokwa n'ụkọtụ damada nke m gara na aircraft adagide m ndị nga m ga ọnụ nye ha gift m ha wegere m ụkwụ m agali ihe ga-awụ sign n'ije na m gaji ọgụda wọk bụkọs awụ m onye na-esoro ụkwụ m ngara ụgba m mụrụ ya wuru ihe m kechiri nye nne na nna gị ndị gaji na ha wetere m deele gị happy birthday nnukwa happy birthday nwere m onye ri ndụ kelewe chukwu ebe eri ndụ taa si sọ lecha anya sị m na ọ bịawa aka niile a ga-abụ ị ga-eselebreti gide birthday ote were ọsọrọ isi ga-agba isi awụ ụmụ gị arịrị aga aka n'isi awụ n'aha Kraịst amen ọkwa hụrụ gị gịnị hụrụ m ụlọ ogbe nkwụ ga-ahụ ihe n'ụwa ụlọ ogbe nkwụ ahụ dị ihe gị kpọ mọska gị foto m azụ n'ọba aka